ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife asị na-afịa n'isi ukwu atọ nke dị na Umuahia Abia steeti o subirigokwa na ọzọ amazịkwanụ ndị a na-aya na nke ikpeazụ ewee na-akọwa na ife anụnwa melụ Tuesday bụ June 10, 2025 na onwere otu si ya na-bugasị ndị mmadụ ama m na pasenja ka ndị na-eje njem kafa bụ mana a na-akọwa na ife fadụ wee nọrọ n'ime moto a bụ mmadụ 9 n'ọkwa ya kafa bụzi moto fa wee pụta ebe onu na-afụ kịta anụnwa wee sị na ndị amaghọ ndị afafa bụ ndị ji ọfịa wee mere ụlọ befa wee si n'ime ọfịa wee mapụta wee tinye aka wee kpokọrọ ndị a nke bụ na afọ bụ ekwafa wee ruo kịta anụnwa na ndị onu na-afụ kịta bụ ndị ọrụ agha ndị ọrụ amị ka eje kpọ kafa ma na fa ya enye aka ka amala ebe ndị nwakpofa wee baa n'ime ọfịa mara ebe fa nọ n'ọkwa ya ka ndị amị bịara ebe a na-achọgharịsigofa n'ime ọfịa niile dị ebe a na-afụgofa mana ụnụ mana ọ bụghị n'ọfịa ka fa na-anọ n'ike na fachirizie ndị a fejebezie n'ọfịa ebe nke bụkwanụ sentra fa ọgbata nzukọ fa ebe fa na-anọ n'ọkwa ya ka ndị ọrụ amị unu fụrụ ebe a na-akọwa na fa agagharịchago n'ime ọfịa na-afụgofa unu ya ege ntị ka unu n'ife PG ndị obodo anụnwa na-akọwa na ọ na-akọkwa na ife abụlọkwa izizi ọ na-eme na ife abụlọkwa ịbụọ na ọ bụlọkwa nke ịtọ na ọ na-emeribukwa emeri n'ọkwọ moto pụtara ebe anụnwa maọbụ moto na-agbara onwe ya unu adị otu unu adị bụọ ndị nwasị n'ime ọfịa mapụta achịkọrọfa ndị ahụ na-rie na-akpụkwa n'ime ọfịa ebe fa jikwanụ wee mere aka ọrụ wee na-ajụ ndị ọrụ agha abịarụ na ndị gọọmenti ya ya provaidi nwa ife a na-efegharị n'elu a na-akpọ helikọpta ka e wee na-achụrụ ndị amara ebe fa nọ amakwụkwọ nụ na ya hapụzikwa eke na ọ na-efezikwa nku aka ka ndị a na-anọ n'ime ọfịa ka ofe nwedo obodo ka gọọmenti nwe obodo unu ya bịakwa ka unu gee n'ọnụ PG fa ka nya bụ ife si wee mee na anọkwa m mgbe o mere n'ọkwa ife nnọ ka nna akọrọ unu ọ bụrụ na ndị kọmuniti ya ama fee wepụta mbọsị fa ya eji agagharị n'ime ọfịa dị iche iche maọbụ ndị Fulani o maọbụ ndị bụ unu at least 3 times in a week onye ọbụla eburu mma na ọgụ pụta unu awagharịa n'ọfịa niile dị n'obodo unu onye ọbụla unu jidere ebe ahụ unu eduna ya ebe unu kwesịrị iduna ya because ndị ahụ unu fụrụ n'ime ọfịa ahụ fa anaghị gọọmenti ọda bifo fa wee bịa so unu enidi ha onye ọbụla inye unu ọda ka unu wee makpuo ime ọfịa jee chụwakwa ndị na-achụ unu bifo achụsịsịkwa unu na kọmuniti unu ọ bụrụ unu na-esi etu apụta 3 times in a week chụwa ndị anụnwa na-achụ unu n'ime ọfịa ọdọkwa nke ife ọya ka na-eme kịta anụnwa onye ọbụla ya gbalugokwa ọgwụ ya nwa mana unu nọrụ na-eche ndị ọrụ agha ndị ọrụ gọọmenti ndị nke nwa ka fa bịa chụọ alụfa unu ndị nọ n'ime ọfịa kunikwa na kịta achụwakwafa bifo ọfa achụsịsịkwa unu na kọmuniti unu ụfọdụ ndị mmadụ na-akọwa nọ na mgbede abalị ka nya bụ ife ji wee mee ebe ụfọdụ na-asị nọ ife idochisi ụzọ bụ ife butere nya bụ ife ama m ndị na-edochisi ụzọ nwa ma hapụ unu ka unu gee ife PG ndị obodo anụnwa kwuru ka nya bụ ife si wee mee ekenekwa m unu. Dr. Ebube, good morning, sir. Morning. Please, it's like you are the leader of Ahaba Imeni. Yes. Okay. You know where people gathered here this morning? Yeah. You can see there's military everywhere. You can see everywhere. You can see their vehicle everywhere. So, and you can see one Sienna that victim been taken away. What happened? Yeah. Around 9-10 o'clock tomorrow. Yesterday. So I was intimated by our industrial son, telling me about the ugly situation that some people that attacked Naban, they blocked the road. They used one of the firewoods and they blocked the road. So we went as much as we can to involve the security agents, which when I called the commander, the commandant, 143 Battalion, he responded simultaneously and sent his troops. And lo and behold, since that time till present, they've sacked the whole bush. From the car there, you can see the white car, and the driver, they made away with the driver and about 8 passengers. So till present, they're still looking for them. So they took them inside the bush, and this has been a trait. And I can only urge even the local government chairman and any other person that is being involved, let us come for our rescue. This is several, so because this is too alarming. This is everyday story along this street, and we cannot achieve it without the collaboration of Akole, Amoj, and Ahaba. That's the only thing we can do. And those people blocking the roads, using their firewood to block the roads, they should stop that simultaneously, because those are the things that give them edge over trying to drop or stop any coming vehicle, because the governor did a good job by giving us a good road. So at a high speed, the only thing that can make you to stop whenever you see maybe any obstruction on the road, that's the only time you can apply your brake. And when this thing is being done, they will just come out from the bush and collect the people they want and enter the bush.
So this is a very alarming situation. No, Okay. this is just a risk. Is this the first time that this thing is happening, or has it happened before? It has happened several times, not even, but this is the latest. So which people are you calling on to come and help? Any person, even asking for possibly the state governor, the local government chairman, even the individuals who is sued, because who might know the next victim. So that's our only interest, so that let's know what we can do to stop this process. It's very ugly. Okay, sir. Thank you, Dr. Bedi, PG of Habibeni, Christian Kingdom, from Isugu local government. You are a good person. I think the government will see to this and they do the needful immediately. God bless you, sir. Thank you.